Kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọma mma mma zuru arụ ume. Kedu ihe ga-emere Chineke odogwu na n'isi ime? Ọ bụ onye ga-akọ Aha. mmeso ọma Chineke? Abụ ọma ka anyị jiri bịa n'iru gị, Chineke mụ. Abụ otuto ka anyị jiri bịa n'iru gị. Nwa na ya eze. Soro mụ na-eto ya, na-eto ya, ọ dị mma. Imoni. Soro mụ tobe ya, ọ dị mma. Ndị nke Chineke bịa. Ayeyeye. In memory of our father and mother, our prayer warriors, late Chief Sir Alex Nnamalu Nkematu, who died in 1988 at the age of 82, and late Lola Monica Mgbafo Nkematu, nee Ude, who died in 1985 at the age of 65, we invite you to celebrate with us in remembrance of their lives well lived. Rest in perfect peace, our prayer warriors. The late Sir Alex Nnamalu Nkematu and late Lola Monica Mgbafo Nkematu are survived by five children: Sir Charles Nnamalu Nkematu, Mugu CN, Omeloha 1, Maureen Chizaba Nkematu, Johnson Nkematu, Ngozika Celestina Ani, nee Nkematu, Linus Emeka Nkematu, Amy Young, daughters-in-law, Lady Uche Veronica Nkematu, Equity Madam, Mrs. Onyinye Nkematu, Anyanwụ Ụtụtụ, nine grandchildren and two great-grandchildren. Thanksgiving and Memorial Service is on January 6, 2022. The celebration will begin with a Requiem High Mass by Reverend Father Sebastian Soja Okoye. Venue: Nkematu Nwugwu's compound, Ozomumbagwoa, Ezeagu Local Government Area, Enugu State, Nigeria. God bless you as you celebrate with us. Ọgaranya ngada. Naanị ya ka m ga-efe. Ọkaka kebi n'igwe. Ọkaka nke bi n'igwe. Malite n'ọgụ. Mmalite n'ọgwụ ugwu. Alfa na Omega. Ọgaranya ngada. Naanị ya ka m ga-efe. Mụ na onwe m. Jehova ka m ga-efe. Oke osisi na-enye ndụ. Oke osisi na-enye ndụ. Ọbara Chukwu juru n'ọnụ ya. Naanị ya ka m ga-efe. Host: Sir Charles Nnamalu Nkematu, Mugu CN, Omeloha 1, and wife Lady Uche Veronica Nkematu, Equity Madam, for the family. Ịmama ya, ịmama ya, ịmama ya dị ebube. Ịmama Jizọs, ịmama ya, ịmama ya dị ebube. Otu o siri masị Chineke. Onye ọma. Otu o siri masị Jehova. Onye eze. Ịma mma ya, ịma mma ya, ịma mma ya dị ebube. Ịma mma ya, ịma mma ya, ịma mma ya dị ebube. Draw me nearer, draw me nearer, my God. Draw me nearer, nearer to thee. Jesus. My source every day. Father, draw me nearer. I pray. Draw me nearer, nearer to thee. Omewo ya, Jehova Jireh, omewo ya, abụ m ihe mbụ, omewo ya, omewo ya n'oge ya, Jehova omewo ya.